megide meeting chie ihe a na-eme ka mama a na-agbasa meeting na-ekwuchaghị ihe a na-ekwu na ọ ka ihe dị mma ka a na-eme mana sister biko ka ezidi ihe ekwute maka ụmụ nwaanyị ụmụ ya ka ị ka na-ekwu ekwughị ka chie na-aga achụ ha na meeting onwekwa ihe ekwutere ewu a ga-achụ ha na meeting mana nwanne m ya ọ ka akakwanụ mma na ọ bụrụ na hapụkwa ụmụ nwaanyị tupu ha obere ohere ka ama na ha ya agbanwe ihe a sister kwuru ka m kwukwana ya biko ka ama tinye ha ohere ama nnọọ ndị otu ụlọ agwọcha onye ara anaghị agwụ ya ntamu nwaanyị nọ be di na-agba n'ama ka esi tinye ohere onweghị ohere a na-enye ha a ga-achụ ha ncha onye ọbụla kwutere aka m adịzighị ya kamgbe ha mechara ihe ha mere na nke chifu omego ebe nwaanyị di ya dị ndụ o wee jee kwụrụ na line ndị di ha nwụrụ anwụ maka akpịrị nni afụ na ọdịmụdị nke a